Kenechukwu n'imerube mmemme obi aṅụrị pụrụ iche nakwa ịfụnanya Mazi Elias Ucheagu alụọla Nwada Catherine Okeke n'usoro ọdịnala. Ya bụ nnukwu mmemme agbamnkwụ bụ nke were ọnọdụ n'ezinụlọ be ndị be Okeke dị na Okpala Ire Village Abana Kansụl ime obodo njikọ ọka nke Anambra steeti ma bụrụ nke dịkọtara ndị ezinụlọ ahụ ndị enyi ha nakwa ndị ha na-amasị bụ ndị bịara ka ha wee sonyere ya bụ di na nwunye wee ṅụrịa na agbamnkwụ ha. Blessing Dennis bụ onye ọlụ anyị gakwara ya bụ mmemme agbamnkwụ ma wetara anyị akụkọ ka o si wee gaa. Ebidoro mmemme ahụ site n'imegasị ọtụtụ ihe omenala kwuru gbasara ịgba nkwụ di na nwunye. Nwada Okeke onye kwadoro onwe ya nke ọma mgbe ọ batara n'ọgbọ gosipụtara nnabata ya isi n'ezinụlọ nna ya baa n'ezinụlọ ndị be Ucheagu, ebe di ya bụ Mazi Ucheagu na ụmụnna ya mezukwara ihe niile omenala na-atụ anya n'aka ha. N'okwu ya mgbe e mesịrị mmemme ahụ, nwaanyị ọhụụ ahụ nke bụzi Oriakụ Catherine Ucheagu kọwapụtara obi ụtọ ya na mgbanwe batara na ndụ ya wee kọwaa na ọ bụ ebumnuche Chineke gbasara ya, ebe di ya bụ Mazi Ucheagu kọwapụtakwara ọṅụ dị ya n'obi wee kelekwa Chineke na alụmdi na nwunye ha, ebe ha na-ekpekwa ekpere ka ọ gọzie ya nke ọma. Ife mere nji hụta nwunye m akparamagwa ya nke nwere ike ime m understand. Ndị niile bịa n'ụbọchị taa n'ụwa ana m asị ka Chineke nna gọzie ha. Nwanne m nwaanyị ka a na-agba nkwụ ya tata. So ọ bụrụ m ezigbo ihe aṅụrị. Nna ya Chineke ka ọ gọzie ezinụlọ ọhụụ a ha na-eguzobe. Igbo ọma ka anyị nọ n'elu ya. Mere dị n'isi ya bụ na arụ isi dị ogologo ndụ ya ibe akwa ibe enwe enwe.